Akwụkwọ Onyeamụma Habakuk isi nke mbụ. Ọhụ nke Habakuk bụ onye amụma hụrụ. Jehova, ruo ole mgbe ka m ga na-etiku gị ma ị dịghị anụ? M na-etiku gị mkpu sị ihe ike ma ị dịghị azọpụta. N'ihi gịnị ka m na-eme ka m hụ ajọ ihe? N'ihi gịnị ka ị na-elegide mmegbu ma ịpụnarị mmadụ ihe ma ihe ike dị n'ahụ? Ịlụ ọgụ wee dị, esemokwu na-ebulikwa onwe ya. N'ihi nke a ka ịnwụ na-esinwu. N'ihi nke a ka iwu na-esinwu. Ikpe ziri ezi adịghị apụtakwa ruo mgbe ebighị ebi. N'ihi na onye na-emebi iwu na-agba onye ezi omume gburugburu. N'ihi nke a ka ikpe na-apụta bụrụ ihe gbagọrọ agbagọ. Hụnụ n'etiti mba niile, legidekwa ka o jukwu unu anya nke ukwuu. N'ihi na ọrụ nke m na-arụ n'ụbọchị unu nke unu na-agaghị ekwe mgbe a kọrọ unu ya. N'ihi na lee, m gaje ime ka ndị Kaldịa bilie, bụ mba ahụ dị ilu nke na-emekwa ngwa ngwa, dị na-ejegharị na mbara ụwa, inweta ebe obibi dị iche iche nke na-abụghị nke ha. Ndị a na-atụ ụjọ dị ka ndị egwu ka ha bụ. N'aka ha onwe ha ka ikpe ha na mbuli elu ha si apụta. Ịnyịnya ha niile nwere ụkwụ nkọ karịa agụ. Ha dịkwa nkọ karịa anụ ọhịa wolfu nke anyasị. Ndị ịnyịnya ha na-awụlikwa elu. Ee, ndị ịnyịnya ha na-esi n'ebe dị anya abịa. Ha na-efe dịka ugo nke na-efe ngwa iri ihe. Ha niile na-abịa ime ihe ike. Edosiri ihu ha ike dịka ifufe ihu anyanwụ. Ha wee chịkọta ndị a dọtara n'agha dịka aja. Ee, mba ahụ na-akwa ndị eze emo. Ndị isi bụkwara ha ịchị ọchị. Mba ahụ na-achị ebe ọbụla e wusiri ike ọchị, n'ihi na ọ na-ekpokọba aja wee were ya. Mgbe ahụ, ọ ga-efebiga dịka ifufe, o wee gabiga, ikpe ama ya, ike ya nke ewee ghọọ chi ya. Ọ bụghị gị onwe gị siteworo na mgbe ochie Jehova bụ Chineke m onye nsọ m. Anyị agaghị anwụ Jehova. Ọ bụ ikpe ka ị doworo ya, gị oke nkume. Ọ bụkwa ịba mba ka ị tọwọrọ ya ntọala. Gị onye anya gị abụọ dị ọcha karịa ịhụ ihe ọjọọ, onye na-apụghịkwa ilegide mmegbu anya. N'ihi gịnị ka ị na-elegide ndị na-aghọgbu aghọgbu? N'ihi gịnị ka ị na-agba nkịtị mgbe onye na-emebi iwu na-eloda onye dị ezi omume karịa ya? I wee mee mmadụ ka ha dị ka azụ nke oke osimiri, dị ka ihe na-akpụ akpụ nke na-enweghị onye na-achị ha. Ha niile ka o ji nko azụ dọkpụrụ. Ọ na-ekpochapụ ha na eriri ya, chịkọta ha n'ubu ya. N'ihi nke a ka ọ na-aṅụrị, tegharịa egwu ọṅụ. N'ihi nke a ka ọ na-achụrụ eriri ya àjà, na-esurere ogbu ya ihe nsure ọkụ na-esi isi ụtọ. N'ihi na site na ha ka oke ya nwere uru, ihe oriri ya makwara abụba. Ọ ga-ewere n'ihi nke a na-awụpụ eriri ya, ghara inwe ọmịiko n'igbu mba dị iche iche mgbe dum.